okwe eme ha na-akpọ ụmụ nwaanyị n'ọnụ ọ dịka ọ dị too much. Ụmụ nwaanyị biko na onye mara na ọ ga-akpọnwu med, onye mara maka na-eru ihe niile eru. Ọ bụrụ na ị ma na ị gaghị akpọnwu nwa med kpọrọ nwa mmadụ kpọlara ya, kedu ka nwaanyị ga-esi wee je kpọrọ nwa mmadụ ọ nọrọ n'ime ọ na-akpọkwa gị ma ọ mee nwa ha ewere gị dịka otu o si ewere nne ya? Gị na nwa gị ịmụrụ nke gị amụ, nwa ahụ ịkpọrọ debe na be gị bụ n'osisi ma ọ n'ọkụ ka esi egopụta ya. Wickedness dị ebe ụmụ nwaanyị nọ dị too much. Nwaanyị ihe a na-emenụ n'Ọkịja nke anyị akwa ka nwaanyị ga-eje kpọrọ nwa mmadụ enyekwe ki enye ha ki gị na nwa gị wee were ọkụ kandụl wee na-erepụsi nwa mmadụ arụ. Biko Igbo ọma ndị na-ege m ntị, biko nenekere na ihe onyonyo a ka unu nwa na-akpọnye ndị mmadụ nwa ka unu nwee ike mee gịnị, dị vigilant. Ọ bụrụ ebe onye si wee bịa ịkpọrọ nwa kpọnye ka nwaanyị mere gịnị jaghere ọhụụ si wee were ọkụ kandụl wite nwa ya wee rebe nwa mmadụ emekwa kọl enye ha ki na onwero dị another place ị ga-esi wee punishment nye nwatakịrị ya punishment na-abụrụ iwere ọkụ were daa. Biko ndị Igbo biko kwenu lelekere na ihe onyonyo a onwe ihe unu ghọtakwara unu etinye na comment section. Aghọtasikwa m ihe ụmụ nwaanyị kịta na-atọ ụmụ nwaanyị onye mara na o rubeghị oge ịlụ di maọbụ ịkpọ nwa med mmadụ kpọ nwa mmadụ, biko na ụnụ akpọzina. Ịmụta nke gị zụọ, ịmụta nke gị zụọ. Biko sịrị kenu m lekene ihe onyonyo a mara ụmụdị ihe nke bụ nwaanyị na-ịgbawukere gbagburu onwe ya na nke ikpeazụ a. Anyị mụrụ nke gị amụ, nke onye ọzọ ka e mere gịnị ka a ghọtara n'ukwu osisi, nke onye ọzọ ka esi n'ukwu osisi wata. Nke onye chi ya zelu onye na-ekwukwa bụ Mr. Chukwunonso Chukwueme. I'm a human rights activist, parenting expert and child psychologist. Biko na o nwere ofu nnukwute alụ melụ ịnụ n'anya na ya afụ nwatakịrị tọgbọ efu na arụ ya niile bụ sọ ọnya, arụ ya niile afọ afọ. Nna ka afa ka ife mere ife a na-ekwusi okwu ike isi gị nwaanyị gụ na ya bi kedu ife ka ife o mere eme ife a? Ọkụ kandụl ka ọ daa ife arụ ka ife mezi o ji daa ọkụ ka o si mee eme. Anyị jechụrụ ụka mbọsị ụka bata ọkwado jebe ụka ọkwado bịaba nwaanyị ndị anyị na-enekodoro ụnụ ya anya ụnụ ha onye a si Ghana bata sizie m onye aki gate nsị ha mba ya kpọọ mọmị m na fon ọkpọchazie mọmị m na fon ama m na mọmị m zira ka onye ọzọ zira ọsizie m onye aki ewezie m ka nye ọbata mama bata n'abalị jụọ m na nwa chọtara ya nsị ọsị m ga ka onye ngwacha ya o were tisha m ihe kefee m aka azụ. Kefuo aka azụ? Wee meze gịnị? Kụọ m ịga n'ụkwụ kpochie ya wee werezi ọkụ kandụl ya na nwunye nwaanyị. Ị na nwunye nwaanyị wee ọkụ kandụl na-atụsụ na-ekwu na-arụ nwa na Chineke kwe ife ọjọọ nekwe na-arụ nwa gwụ agwụ nekwe na-arụ nwa be anyị nwa ọkịja anyị gwụ agwụ. Mana nkwa na chikwe ndị ọkịja bụ na nwaanyị mee ife a ejeri nga aka jikọrọ ọ na polisi na ọ na polisi aga m ọfịcha duty na Lagos na-akpọ maka kesi ya o mbata maka dis kesi ya nsogbu adụọ kemgbe ahụ ejikwa ụlọ ọgwụ eje ụlọ ọgwụ ọ bụghị ụlọ ọgwụ mgbe o mesịrị ife a. So how many days ka ụbọchị ọkụ nga oke agbụ a? 3 days ka ị nọ na-agbụ 3 days ka ị nwaanyị kedewe agbụ a. Na nwaanyị erikwa nri mgbe ọ na-apụta onye nyekwa nri onye nyeghị nri kwụsị okwu ikenu onye nyeghị nri. Nwaanyị nke a bụkwa ekwensu. Nwaanyị nwe obi wee mee nwa ụdị ife a na Ọkịja nekwa na ife nwaanyị onye ebe ka ọ bụdo
onye ọsụ ọ na-anụ ya n'azịa wee na-ewuli ife nwaanyị nwekwobi mee nwatakịrị ụdị ife a nkwobi igbu mmadụ a na-asụ na ife a metụta ya na ife o ji bụ nwoke achọ m imepebe saịdị ahụ a na-akọwa na ndị bụ unu kpọje ụlọ ọgwụ ma fa nwezu ego iji wee na sobezie nyewe tritment nwa n'iji tritment nnọọ ndị ụfa na-agwa m na fa nwere ego ịkpọje nwa ụlọ ọgwụ wee titibie nwa mana ka o si dọkịta nwa na critical condition ị na-enwe nsogbu anya ị na-afụsị ụzọ ọfụma nekwe nke ọ dị ya n'anya ị na-afụsị ụzọ ọfụma bụ ife eme ka ị na-afụtụ ka ego si eme na nwaanyị nka nekwe arụ nwa agwụ agwụ nekwe na ọkịja na akwụkwọ ife na-eme nekwe ife nwaanyị a me nwa anyị ị bụ onye ebedu onye ọkịja ka ịsa dị ọ n'ọkịja Chedu.